Ndị be anyị, ụbọchị nke taata anyị bịakwa ọzọ n'ife omume nke wụ mmanụ eji eri okwu ka a na-akpọkwa inu Igbo. Mana tupu anyị na-aga n'ihu anyị atụ taata, biko nwanne m na nwanne m nwaanyị na-ege m ntị, biko tụsaalụ m inu nke, tụsaalụ m inu nke achọ nke, tụsaa inu nke ka mmadụ niile wee mara inu Igbo. Biko share, like ya ma subscribe. Nke inu anyị nwe taata, inu anyị nwe taata bụ inu na-asị na ọ na-egbulọ ngwere nwe ọdụ naabọ, ọ da-afịa alụ nke nwe ọdụ ịtọ apụta. Ọ na-egbulọ ngwere nwe ọdụ naabọ, ọ da-afịa alụ nke nwe ọdụ ịtọ apụta. Nke mbụ anyị nwetawo ngwere. Ngwere ife a na-akpọgode n'ọnụ oyibo lizard, and ịma na ngwere ofu ọdụ ka ọ na-enwe. Ndị Igbo wee sị ọ na-egbulọ ngwere nwe ọdụ naabọ, ọ da-afịa alụ nke nwe ọdụ ịtọ apụta. Ngwere nwegoro ọdụ naabọ wụ ajọ ife. Ngwere nwe ọdụ naabọ wụ ajọ ife, ọ bụrọ ezigbo ife ka ọ bụ. Ịfụ ngwere nwe ọdụ naabọ ya na-agagharị, ndị Igbo ya mara ife n'oke ahụ ife sị na ya egbugoro nke afụ nwe ọdụ naabọ, maka ịrapụ nke afụ nwe ọdụ naabọ gbugoro ajọ ife, o si na nke nke nwe ọdụ naabọ ahụ nke ịtọ. Ma ife ọbịa nwa ife na-eme n'obodo anyị gwa na obodo anyị kịta ahụ n'ala Igbo, ndị dibịa ebe niile wee pụta oje bute oke ite na-eme nke si na ọ na-agwọ, si na ọ na-eme ife nwa na-egbu mmadụ na-eme nke nwa. Ọ maka ka gọvanọ ndị gọvanọ Anambra steeti ji wee na-achụgharị ndị dibịa kịta. Ụfọdụ ndị na-asị m na ha sirapụ nfa ọlụ fa ka ha na-arụ, sirapụ ndị afụ n'ife ji eri ife. Onwe sị na ọ na-egburu ngwere nwe ọdụ naabọ, ọ da-afịa alụ nke nwe ọdụ ịtọ apụta. Onye si na onye si na onye onye si na ọbụla ya ji ekwu ọ mmadụ maka ịrapụ ife afa na-eme, ọ na-efe fe emewe ọzọ, esi na a na-ebute oke ite, si na a na-agba awele, onye ga-anabatazikwuo ị ga-akata n'ezi si ya efuru nke ma egokwa emewe. Ọ bụ ife ka a na-egbugodu ngwere nwe ọdụ naabọ, nke igbuli ya ịrapụ ya nke nwe ọdụ ịtọ apụta. Ka nkọwagodo inu nke ọnwa ife ahụ ga na-eme nke pụtara obodo ofu onye ma ndị mmadụ bụ nke ịtọwa ife jee ka ị pụọ jee jee chọta ife ife ihe eri, ịbataza ọ na ndị ori abatago be tụkọrọ ife niile a. O nke ndị mmadụ a na-asị ngwa n'ife ome sị a na-amụ amụ, ma ndị ndị Igbo sikwa na obodo ọnwụ na-egbu na-amụ amụ nwa dị egburu ụba, asị na ngwa n'ife ome na nke onye ọzọ tọọkwa nke pụta ka ọ jee apụta ọ na-ebukọrọ gị ife niile, ọ na-amụsa amụ ọnụ. Ndị mgbe gboo, ndị Igbo ya asị mba kụọ ogene ka nzukọ si ka amara onye ọbịa afọ onye mbịambịa si ụfọ ebiri n'ọgbọ nwa fasị ọmakwa ọmakwa awụ alụ mara onwe. Ndị Igbo, ndị Igbo ya achọgide isi ma chọpụta ka ife afọ wee kwụsị, maka ịrapịa ezi na a na-ewere a na-abata n'ụlọ ezuru ife mmadụ na mmadụ anọrọ na-atazikwa ofu ụbọchị nọrọ ya eburu egbe bịakwute mana arịghị onye otu ka esi eme. Ọ na-egburu ngwere nwe ọdụ na nke nwe ọdụ ịtọ apụta. Ife ọjọọ na-amụta ife ọjọọ, afọ ife ọjọọ sị chụwa ya ọsọ ka a chụọ ya ọsọ n'oge ka o wee na anyị rapịa ọzọ apụta. Ndị be anyị, biko, ọ ga-adịrị anyị mma, ọ ga-adịrị nwoke mma, dịrị nwaanyị mma. Ka emesịa.